This is the arrival of Chief Chiwetalago na National Museum of Unity Enugu. Ebe ndị Actors Guild of Nigeria AGN Enugu State na shia no ọnụkọ mmadụ oke mmiri nwa na Amokwe gị na-esoro Amokwe TV live report na-agwa ya bichi esoro anyị ebe anyị nọ bụ close to Green Junction. Nwoke nwere swag, nwoke nwere swag. Oh, na-agwa na ya bụ Chisom Maxwell Igwe. M ga-ege aka nọmba 2002 363 413 Zenith Bank. Onye ahịa Chukwuebuka. Yes, so nnukwu mmadụ oke mmiri nwa na Amokwe anyị ejighị egwu na-agwa ihe na-ewe ishie, na-agwa na ihe na-ewe ishie. Yes, so ọ na-aha. Keep on sharing the video. Let it keep on going viral. Come on, Alutogwo. He is here. He is a top man. We are moving. We are going ahead. Let this video go viral. Keep on sharing. Keep on sharing the link. Nnukwu mmadụ. Damn, man. Damn, man. Hey, yo. Hey, yo. Yeah. Oye bugo. The rising man. The rising man. Yes, so we are creating history. We are creating record.